Ọ gịnị kpatara na ị na-anya n'ụbọchị taa na ị ga-ahụ ụmụaka anyị ka ha na-eme onwe ha ka ụmụaka na-enweghị nne na nna, ka ha na-eme onwe ha ka atụrụ na-enweghị onye nche? Achọrọ m ịrụtụ aka n'ụbọchị taa na nke bụ eziokwu n'ihe gbasara ụmụaka anyị, omume ha na-eme n'ụzọ, omume ha na-eme n'ahịa, omume ha na-eme n'eluigwe ha nọ, ebe ọbụla ha nọ, ọkachasị ụmụ agbọghọbịa anyị. Achọrọ m ịrụtụ aka na ụdịka ndụ ụmụ agbọghọbịa anyị na-ebi n'ụbọchị nke taa, maka na ọ dị ụdịka ndụ ụmụ agbọghọbịa anyị na-ebi n'ụbọchị taa nke nna amaghị ka m ga-eji tinyere ọnụ. Amarọ m ebe ha si mụta, amarọ m ka ndị ọcha wa na-asị na ha wa bụ ihe, amarọ m ka ndị ọcha mụziere ha, amarọ m ka ndị oyibo mụziere ha, amaghị m ebe ha si mụta. Ọ gịnị mere na ị ga-afụwa agbọghọbịa n'ụzọ instead of ọ ga-eyi akwa yichie arụ dịka nwa agbọghọbịa? Maka amaara m na ihe nzuzo dị n'ebe nwa agbọghọbịa nọ bụ n'arụ ya, mana kịta enweghị ihe nzuzo dị ebe nwa agbọghọbịa nọ. Ihe nwa agbọghọbịa ọ bụla ịfụrụ n'ụzọ kịta na-akwado ka o si chọọ, ọ na-eyi akwa ka o si chọọ, ma nke a na-eyi n'ime a na-eyizi ya n'iro, ma nke a na-eyi na ụmụ agbọghọbịa anyị na-agbazi ọtọ. Ka m kwuo ya taa, ụmụ agbọghọbịa anyị na-agba ọtọ. Ịpụta n'ahịa ha gba ọtọ, bịa n'ụlọ akwụkwọ ha gba ọtọ, ị bịa n'ụlọ ọrụ ha nweghị ebe ị ga-afụ ha, ma n'ime ụlọ ụka ha na-agbazi m ọtọ. Otu a ka o kwesịrị ịdị na-adị, otu a ka o kwesịrị ị na-adị. Gịnị mere ihe dị otu a chedo? Ọ maka na nne na nna amazighị ọrụ dọrọ ha. Maka na ọ bụrụ na nne na nna maara ọrụ dọrọ ha, amaghị m ka nwata ịmụ nwa ibido n'afọ zụrụ mụọ ya, buru ya mụọ ya, mụchaa ya, na-azụ ya tiri ruo ogogo ruru. Mgbe o ruru ogogo ruru, ọ sị gị aya matured, erugo m ihe eji nwa agbọghọbịa eme, erugo m ihe eji nwa okorobịa eme. Ọ ka nọkwa n'ụlọ gị, ọ ka nọ under your roof, ọ na-agwa gị ihe ị ga-eme na ihe na-ama mme dịka nne na nna. Ọ bụrụ nwa ị mụrụ n'afọ na-agwa gị dịka ka ya ga-esi wee bie ndụ under your roof, under your care. Esi na ọ kagoro gị akara, nwa nke a karịgo m, ka ọ ga-esi wee dị na ntị na nwa ị mụrụ amụ ka gị aka, na nwa ị mụrụ amụ karịrị gị. Amaara m na ọ dị ọtụtụ ụmụaka eme isi ike ma n'ụmata ka esi zụ ha, mana ọ bụrụ ụmụaka niile. Mana n'ezie na imirikite ụmụaka na-ebizi ndụ ka sọrọ ha. Imirikite ụmụaka na-agbazi ọtọ n'etiti ụzọ ha, adakwa ezuru onwe ha ugwu. Gee ntị ka m kwuo, ọkwa ịma na otu ọbụla nwa gị si eme n'iro ka esi na-ahụta gị wa bụ nne na nna. Ọ bụrụ na nwa gị ahụ nọ n'iro na-eme ọfụma, a na-afụta gị asị nne na nna dị responsible,